na nya bụ ọmụrịma ihe bụ nke enwetaziri na agbammbọ maka steeti ya bụ Anambra nya bụ obi gọọmenti haus bụ nke ewuru ọkwụrụ ma bụrụkwazi obi gọvanọ n'Ọka bụzi nke dị njikere ugbu a ịmalitekwazi ọlụ ka emechara mmemme bụ nke eji wee gọzie ya ma bụrụkwazi site n'aka ndị ụkọchukwu ka Katọlik n'ime steeti a. Nya bụ mmemme bụzi nke eji wee cheta njikere nakwazi mmalite ọlụ na nya bụ obi gọọmenti haus bụ nke ewuru ma bụrụ nke a ga-anọ n'ime ya wee na-ejere ndị mmadụ ozi. Nya bụ mmemme bụ nke eji wee gọzie ya onye nọ n'isi ya bụ Archbishop nke Onitsha ma bụrụkwazi Metropolitan Onitsha Ecclesiastical Province bụ Most Reverend Valerian Okeke bụ onye nke kọwara mkpa anya bụ ewumewu ọhụrụ dị n'ebe o metara ịkwagote ọnọdụ akụrụngwa eji wee na-akwalite ụtọ ndụ ma bụrụkwazi ihe nke gosipụtara nnọọ ezigbote nchekwube ya na agamnihu maka steeti a. Onye nta akụkọ anyị bụ Ejike Abana ka wetara gị akụkọ a. Ya bụ mmemme ndị bishọp nke gụnyere Peter Cardinal Okpaleke, Most Reverend Paulinus Ezokafọ, Most Reverend Dennis Isuzo nakwa Most Reverend Jonas Benson Okoye kpere ekpere n'isi gọvanọ na ya bụ obi gọọmenti ọhụụ. Ka ọ na-agwa ndị nta akụkọ okwu, Gọvanọ Soludo kwuru na ya bụ ụlọ alụrụ amalitego ọrụ ebe o kwere nkwa na gọọmenti ya kere nnọọ ajị n'ume iji wee gaa n'iru na-ejere ndị Anambra ozi. Ndị bishọp ahụ nọ na mbụ wee gaa na Solution Fund City bụ ebe ha nọkwa wee kpee ekpere. Ejike Abana maka akụwa ABS.